nke a Enugu, nke a Imo, nke a Anambra, nke a Abia, nke a Ebonyi. Ihe niile a bụ Igbo ka ha na-asụ. Ihe niile a bụ Igbo, asụsụ Igbo ka ha niile na-asụ. Mana abịa onye Enugu nwere ike ọ ga-anụ ihe onye Anambra na-asụ, onye Anambra nwere ike ọ ga-anụ ihe onye Abia na-asụ, onye Abia nwere ike ọ naghị anụ ihe onye Imo na-asụ, onye Imo nwere ike ọ naghị anụ ihe onye Ebonyi na-asụ. Mana abịakwa na ihe dịka steeti Imo, onye Ọlụ nwere ike ọ naghị anụ ihe onye Mbaise na-asụ, onye Mbaise nwere ike ọ naghị anụ ihe onye Mbaitoolu na-asụ. Ọ bụrụ gịnị? Olu. Ị gaghị anaghị n'ịbụ onye Igbo nọ n'ala Igbo sị, hei, asụsụ ndị a na anụ ihe asụsụ ndị a na-asụ, asị ka ị na-asị. Onye ọbụla ọ bụla ịbụ nwoke na-akwado ịlụ nwaanyị, enyi gị nwaanyị sụrụ gị ụdị asụsụ ahụ, mechie ya bụ agbamakwụkwọ. Ọ bụrụ na enyi gị nwaanyị na-asụ ụdị asụsụ ahụ, ọ na-anaghị oje ntụke, enyekwana ya si ya ga-amụta ka esi asụ asụsụ Igbo ọfụma tupu nke enye anya bụ oje ntụke. Olu dị iche na asụsụ. Asụsụ bụ ihe dịka Igbo, Igbo bụ asụsụ, mana olu abịa n'ime Igbo ahụ, olu dịgasị iche iche. Abịa n'otu steeti, enwere ike inwe olu na-anọ maọbụ olu na-ese n'ime steeti Imo. Abịa na Ebonyi steeti, enwere ike nwesị olu dị iche iche, tụọ ka ọ dịkwa na Enugu na ndị ọzọ gasị. Ya bụ, ihu onye na-asụ Igbo mana asụsụ Igbo ahụ ọ na-asụ nwere olu dịgasị agha dịsị iche iche, ihe a na-akpọ ya bụ olu, ọ bụghị asụsụ. Olu m na olu gị nwere ike ọ bụghị otu, mana ihe jikọtara Igbo niile ọnụ bụ Igbo izugbe. Dịka ndị Ebonyi steeti, ha bịa, asụsụ ha na-asụ bụ Igbo, mana olu ha dị iche na olu ndị steeti ndị ọzọ. Mana ọ na-abụ ha zukọọ, ha hapụgo olu ha ahụ werezie Igbo izugbe nke mmadụ niile, ma ịbụ onye Enugu, ịbụ onye Abia, ịbụ onye steeti Imo, ịbụ onye ebe ọbụla ọsọrọ gị bụrụ, ị ga na-anụ ya bụ asụsụ. Ọnya bụ nke ndị Igbo niile, ha nwere ike zukọọ n'ihe dịka ebe na-abụghị ala Igbo, mana ha niile nwere ike ha abụghị ndị si n'otu steeti, otu Igbo izugbe ahụ ka ha ga-eyuzu. Ya bụ, abịa na otu asụsụ, enwere olu dịsị iche iche, ọ bụghị asụsụ dị iche iche, olu dịsị iche iche. O doro anya? Ya gazie.